Achọghị m igbu oge ọnụ ka m gaa straight to the point n'ihi na oge adịghị. Olee onye wee enyi ṅụ? Onye wee enyi gị? Biko, mmadụ atọ na ugbu a m na-aga ịkọ akụkọ ha ngala na achọrọ m ka ike ulo dan gee akụkọ nwanne anyị nwoke nọ. Gị gechadele gị gwa m onye dị at fault. Nye m ọnụ. Ọwụ onye ka ị hụtara na ometa. Nwanne m nwoke kpọrọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m na nledere akụkọ ya na enwere nwa agbọghọ ya na ya bụ mega ihe. Nwatagbo nwa agbọghọ ya hụrụ hụ ya n'anya, ya na nwa na-arụ na mma ya hụ nwatakịrị n'anya, emere ihe niile ọ si emere, na onwebe ihe nwa wepụtara ọnụ n'anya ya sie ya na-enye gị, kama ya ga-eji ya eme ya half, emechaa ya emetọpụ, na-enyekwarala n'ezinụlọ ya aka n'ụdị dị iche iche. Ụmụnne ya abụọ lere wayek na ọnya nwalere ha wayek. Mgbe ụlọ ha na-ehi mmiri na ọya nwa gara mee ka mmiri ahụ na-ehi ebe ahụ kwụsị. Ya gagodo ole ghara ole na ọya nwa bidoro ya biznes ọ na-eme. Mana mgbe niile ya sịkwana ya ka ya bịa n'ụlọ ha, ọgwa ya si enwetukwu ndidi, ọgwa ya si echeretukwu, ọgwa ya na marriage agụbabe ya n'ụdị ahụ na enwetukwure ya ndidi, na ya na ya abụọ nọ n'ọkwanụ nke na-enwe ihe ọrọchịga na enwetukwu ndidi. Nwaanyị mba nnọọ, ọ dị young, ya gbana ya nkịtị. Ya emechaa one day jụọ ya sị ọrụ afọ ole ka ọ ga-like ịrụ agụrụ di agụnwe na ọ chọrọ mgbe o ruru 30 years chụọ 30 something. Ọ sị no, na ya agaghị eru 30 years na ọ just nye ya time. Ya sị okay, ya na ya na-eme. E nwekwara na enyi ya nwaanyị makwara na mma nwaanyị, enyi ya nwaanyị ahụ dị oke. Otu enyi ya nwaanyị ahụ na-eche ele ya anya, ya na ha like ya. Mgbe ụfọdụ ya na-eri dị ihe nwatakịrị a na-eche n'ihu ya. Mgbe ụfọdụ ọ na-ele ya anya ka onye metegere mmadụ ebere. Mgbe ụfọdụ o lechaa anya ọ dịka o nwere ihe ọ chọrọ ikwu ma ọ maghị otu o si ekwu ya. Ya elega ihe ahụ sị na ọ ga-awụnụ na this girl so na-emebi obi enyi ya nwaanyị, na-akpaghepụ ya ihu ka ọ hapụ ikwere ya ifu ndị na ya eji n'ịhụnanya ji support. Nwatakịrị kwa na akwụkwa na obere nwa 26 na-aga 27 eruola n'elu di. Ya na-aghọtacha otu enyi ya nwaanyị na-eshi ebihave ma ọ wụ na ya nọrọ ya ọ ya bịa ọ ha abụọ pay ya visit. Enyi ya nwaanyị ahụ na-emecha ọ na-ekwe ka ya ghọta ya. O ruo otu ụbọchị, one Saturday, ya na this girl na-akwụsịrị bịa n'ụlọ ya. Even though na ya gwala ka ya na ya bụ mega ihe na ọchị ịbịa n'ụlọ ya on weekend, na ya bịazinanụ wit enyi ya nwaanyị, ihe ọ na-abịa wit enyi ya nwaanyị na-eme ya na-adị comfortable. Ọ gwawa ya sị nkwere ihe o mere nkwere ihe o mere na ọ childhood friend na ọ bụ ezigbo enyi ya na o tele ya na ya abụọ. Ya kọpụkwara nọ ya na this girl na-eso ehichara ya ụlọ. Ya sị lu dịka ihe wuhe ka nọ ya na this girl na-eso gaa ahịa zụọ shie dojuo na fridge, ya enye ya ego emekwa chọkwara enyi ya nwaanyị. Ihe ahụ na-abọda ya. Ya emechaa gbanụ nkịtị sị ka ele na ọwụ ya lụọ ya na ya bụ ọlụ echi ihe ọhịa ga-ahụ na mgbe a ga-erukwere ka briji na-erute na briji ahụ ga-akrọsụkwa ya gba nkịtị ebe ya ekwuole ọnọ. Nwaanyị mba nnọọ, o ruo one Saturday, this girl na enyi ya nwaanyị akwụrụkwa bịa. Ka ha bịarutere, ọ bụrụ na ya shiri indomi ke nwaanyị sị ya na ya ga-eri, ọ gwa ya sị na ya shiri nga ya ga-agba eri na nga na ya gbara shite na ọ ga-ezuru ha na mgbe ya chitekwuo ha chitekwuo mọ ha ga-akpughe kọtọn indomi kpughe ego nke ga-ezuru ha shiwe ekwe eshicha indomi ka shiri n'ọkụ. Enyi ya nwaanyị agbapụ ụsọ si ya na like iri indomi wit mmanya juru oyi. Ya sị ka ọ ga-azụta coke, jụọ enyi ya nwaanyị ma ọ ga-aṅụ fanta ka coke, ka ha sị na ya ga-aṅụ fanta. Ya were oso wepụ ije ka ọ gaa across the street ga-egote minerals juru oyi ha ga-ejiri imi. Ohere a ka eji jụwazie enyi ya nwaanyị sị na ọ na-emecha ka o nwere ihe ọ chọrọ ịgwa ya, na-emecha ka ọ dị worried na ọ nwere ụtọ na-eshi ebi ụtọ na-eshi ele ya anya ya na anaghị aghọta na o nwere ihe dị wrong. The lady agwawa sị everything dị wrong, kama ya ma otu ya ga-eshi protect ihe ọbụla bụ information ya release. Ya gwa ya sị really that means e nwere lot to talk about. Yes, na enwere lot to talk about. That is ma ọ bụrụ na ya wụ ụdị mmadụ ya na-eche
ya gwa na ya wụ 1001 ụdịrị mmadụ ahụ ya na-eche ma abịa na ichekwa ihe ọ gwara mmadụ, as long as that thing is coming with evidence and facts. The girl asị okay na ya ga-agwa ya nidiri ịgwa ịkọrọ some things on a very good day. Ya gwa the girl so ngwa in that case na ha ama ha mgbe ọzọ ha ga-enweta chance a ịnọrọ onwe ha. He book ebe ha ga-ahụ, share number, book time, ya gwa ya mgbe ya ga-akpọ ya ebe ọ ga-apụta before mara nye nwaanyị alọta from ịga zụta mmanya ọ gara azụ. Ha ericha anya riela. Ruo the next day, ya akpọ ya sị ya na ọdịlarị dị gwara ihe ọwụ chọrọ igwe. The girl asị ya yes, na ele ebe ọ chọrọ ka ha hụ. Ya gwa ọ bịa ebe ahụ. Na nwaanyị mba nnọọ ya na-echesa ole ma ihe ọ ji bịa egwe ya. Ya gba nkịtị. This girl awụchasịa na itiri ebe ya si abịa bido gwawa ya na ya na-emetere ya ebere. Ya sị metere ya ebere ka onye na-eji ahụ ka onye na-agbasighị ike ka onye lelee n'ụdị o ji emetere ya ebere. Ọ gwawa na ya wee ezigbo mmadụ, na ezigbo mmadụ dị ka ya na ya dị rare, na ya wugidere ezigbo mmadụ wuru ezigbo mmadụ nga niile, na ya deserve enyi ya nwaanyị a, na ya nwe na-emetere ya ebere. Sometimes na conscience ya na George ya ebe ọ dị ukwuu nke na ụdị na mgbe ụfọdụ ya anaghị ehi ụra abalị. Ya ghọtaga ihe ya na ya bụ ọlụga na mana ihe ya na-emewu na every minute na ya na-eche maka ya. Ya jụọ ya sị every minute ọ na-eche maka ya sị na ọ dị in love with him. Girl asị na ya enweghị ike figure out, mana ihe ya na-efil otu esi efil wụ na ihe ọjọọ megị ya wuteghị ya kara ya nwa n'ihi na ya onwe ya mmadụ na-enwe ihe ọjọọ megị ya. Ya sị ngwa na ọ ga straight to the point na ọ gwa ya ihe ọ gwawa ya that na enyi ya nwaanyị a ya na ya bụ ọ dị na mma nwere somebody ya na ya nọrọ na relationship for 6 good years, na ha matara mgbe the girl dị 20 years. Na this enyi ya nwaanyị hụrụ that one n'anya too much, na ọ hụrụ ya n'anya hụbiga ya oke. Na phone number this girl ọ na-akpọ na ọ wụghị ya wụ the main phone number. Na mgbe niile ọ na-asị batrị na enweghị mere batrị ya, na o nwere phone number o nyere ya nwoke ya nwa na-eji akpọ. The main phone number enyi ya nwoke ji ụkwanụ phone number, old phone number o ji, na ọ onye nke ọzọ ji ya. Mgbe ọbụla ọ na-aga ịhụ onye ka ahụ ka ya na-adị off, nke enyi ya nwoke ahụ na-adị on ka ọ na-eji aga. O nwee ike ịkwa ya that time nweta ya. Na ha yala na ebe ahụ ka obi ya nọ, na that one wụ plan A, na ọ ya nwa wụ plan B. Na as long as that guy alụbeghị nwaanyị, na ya na this girl ga-anọkwa na relationship, na ọ na ha ekwule that na that one ya suspect ga na o nwere onye ọzọ na anyways na ọ ga-adịchara ya easy, but ya gaghị force ya to marry her. Mana in case ọ na ọlụghị ya, na ya nwa wụ plan B, and o deserve ha wụ plan B, na o kwesịrị ịwụ plan A, n'ihi na onye ka ahụ ji mere plan A ọ wee woman beater ka ahụ na-akụ ya ihe. Na o chetara sometime ago o nwere bruises n'ahụ ya. Ọjọọ ya gwawa ya kọrọ gbada na ọ nwanne nwoke kwara ya, na ọwụ nwanne nwoke kwara, na ọ enyi ya nwoke na that one na-akụ ya ihe. Na enyi ya nwaanyị ahụ dịgidere iberibe to the extent ọ maghị ihe ọma, na enwebeghị ihe a na-ekwu n'ọnụ ya na-egwube. Sị otu ga-esi hụta somebody dị mature hụrụ gị n'anya na-take care of you. Gị na onye ka gị na ya bụ nọrọ na 6 good years na-enweghị ihe ị ga-asị pụta ote gị na ọhịa ọma o mere. Ọ wụrụ onye ka dị in love with, denwezie the real man as plan B. Echezi mgbe onye ka ya gharịpụrụ m ka ị laghachitazi ebe na ọhịa sị ka egwe na disi na ọ na-eri ya nri na ya. Jụwa the girls ihe ọkọgọ ugbu na nwere evidence, nwere any picture, nwere anything ọ ga-eji prove ya. Yes, why not? Na ya ga-esendịrị ya WhatsApp chat ya na enyi ya nwaanyị ha na-ediscuss gbasara the other one. Na mgbe ya na-agwa ya si ya na onye nke a na-akọ ihe na o kwesịkwana ihe wụ your plan A, na ọ onye nke a kwesịrị iwu B, ife na onye ọkpọga plan A ya kwesịrị iwu plan Z. Ọ gwawa ya sị ọ ga-aghọta, ọ na-agwa ya na ya ga-aghọta. Ya gwawa ya na agwa n'uche obi ka ya na ya onye nke a wụ ya wụ the main husband material a na-etu, na ọ bụghị onye nke ya na ya nọrọ na 6 years, na ya onye nke a gịnị ya bụ anọ na only 1 year. And ozugbo this girl kwutere this part, ihere onwe ya bịa ya sị so na ya yere girl ya filiri na ọwụ nwa ya na-aga ịlọ, nwa ya ji isi na ala obi na-take care of in a relationship of 1 year plus. Ya adịghị aware na ọ nọ n'ime relationship of 6 years.
n'ime secure ya perfectly ya no ba ha that guy enwebe anything nothing enwe otu she suspect ọbịa ọnọcha ya na phone ya na o nwere phone number o nwere this girl zụrụ ya phone ya nwere line ya na ya bụ jiri echi mgbe ọ gawa na the other side ya gbagbaga gị n'ọkụ ịnụkwa na ya na this girl ga-anọcha phone ya agaghị ring enweghị otu ya ga-echa suspect this girl n'ụdị n'ụdị ọbụla enweghị ụdị ya ga-echa suspect ya feel na ihe anwụ ya na ya hụrụ n'anya na ya nwa plan B the girl sị ya na ya don't worry na ya ga-esend ya ihe niile voice note chat ya na ya abụọ na ya maghị otu ọ ga-echa handle the case ya maghị otu ọ ga-echa handle the situation mana ọ na-ewute na ihe dị otu a na-eme na ọ na-eme ya na-enwe ya naghị ehi ụra abalị nwanyị mba nnọ mza ya ga-atụrụ mash ya jụọ the girl na ọ sound ka ọ dị in love with him na ọ bụrụ na ọ nwe otu o shi like to ya na ekwuo ka ya mara what to do na ifu ihe onwe dịkwa good na ọ bụrụ na ọ ga-ahụ ihe ọjọọ chọrọ ime mmadụ ya ewute ya especially ya nwa ọ hụ na ihe ọjọọ somebody enyi ya nwaanyị mege ya ihe ọjọọ o wute ya na conscience ya na-ajọ that means dịkwa ka destiny ya ọ kpọga ya na ọ bụrụ na ọ nweta oshi like ya na ọ gwata dị gị agwa ya ọwụhụ like na ihe feel gị no love ya ele the girl nwatakịrị mara mma ịnọ onwe ya na-asị ya ya so oke na o send godo those things n'abalị ya na ha ga n'abalị na ya ga-echa ha na ya ga-akpọ ya na ya ga-ekwu na nwanyị mba no guess what this girl forward ọ sị alakpuru na voice note na nwa ya chọrọ ịlụ kọgidere call to the extent na ya anaghị asa ya efere na ihe kpatara nọ na the other one na-asa gwogwo na ọ na-asacha ngacha na ya anaghị asa ya efere ya bịa hụ na yes truly na ọ na-agwa ya asa ya efere ya gwa ya na n'ezinụlọ ebe ha shi na ọwụcha their thing as a man ụmụ enweghị ike ime inwe nwe oge enweghị engage na ụdịrị ihe dị ụta ya amụghị ya na-ehe emepekwana ya mbụ na ya enweghị good feeling to do it na ya in fact ya na ihe a na mgbe ụfọdụ ọ na-eme ha ka ya bịa mechaa kwụsị feel na ọ dịla oke na the other one na ọ na-asa ya efere na as long as ka ya na-asa ya efere na that one bịagodori ọlụgodo onye ahụ na ya n'obi bịakwa for her as second wife na ya gaga alụ nọ nke aka ya gere isi jiri kwuo ya egbe o send ya picture the young man na-ekwu okwe send ya picture ha mgbe ha atọ gara ga ịṅụ mmanya ebe ha gara o send chama mgbe enyi ya nwaanyị ka enyi nta ya na ọlụga mgbe ha abụọ na enyi ya nwoke mege nsusu this girl send gide obi agbawa ya nọrọ nga kpọọ ya na phone ya ahụ na ihe niile no send wele not enough na oche ihe ahụ ya na ya abụọ kwuru ka ya mara na onwe ihe ya chọrọ ka ya na ya abụọ mewe ebe o nwere onye ka ha plan A na ya ga-achọ ka ya na ya abụọ nọrọ in a relationship without her knowing it na ya chọrọ ka ya na ya abụọ mara onwe ha na ya ga-emezikwa ya invite again ọ bịa n'ụlọ ebe ehihie na ya chọrọ inye ya break wee sị na mgbe ọbụla ọ dị ready for marriage na ọbịa ka ha continue n'ọhịa ya ga-agwa ya na ya chọrọ ka ya na ya abụọ bido ihe ka ha so oke as long as ọ otu oshi chọọ na oke ipukwe ya ka oke ipu okwu otu oshi dịrị ya jụwa ha again sị ọwa onwe ha enyi nwoke ya sị na e nwere enyi nwoke na ọ jụkwa enyi ya nwaanyị indirectly jụọ ya na ya na enyi ya nwoke break up 4 months ago since then na ya nọrọ onwe enwe ihe gbasara enyi nwoke na ọwụ na ha na-abịa ifu na enyi ya nwaanyị nwere ndị ọ na-encourage ya na-enye advice na-achọ ha suggest na ebe onye a dị serious na ekwere na ya sị mba na ekwe hụ na ya like hụ ya in fact na ọwụ ya maka ya na-eche iwe ihe a enyi ya nwaanyị mege ọ na-ewute ya so okay na ọ nọ na one corner na-adị in love with him na-echere ya somebody ọ hụrụ n'anya na anyway ebe o mechakwara mee ihe o kwesịrị ime na thank God mgbe onye ji tete na ọwụ ọkọta ya na ha abụọ etetene na ugbu a na ọwụ ọkọta na ọwụta ha bido na relationship ya na this girl ha ebido mewe enyi nwatakịrị dị mma ọlụlụ ọ dị mma dịru everywhere na nwa dị mma nwaanyị mba nọ ya ga-atọrọ mash na this girl dị good ọ ya ka ya na nwa anọ ntara eme 4 months 5 months ya gwa ya sị na ya chọrọ isettle down ya wụzighị ụmụaka na ya dị 42 years na ya chọrọ ịlụ isettle down na ọ ga-alụ ya ka ọ chọrọ ka ha mewe ihe na ha mere ekpuke na ya hụ nwa ya rọị mma ya lụrụ end everything ọ wee sị na ọ ya nwa ji nkịta mgbe ọbụla ọ dị ready na ọgwa ya amarụta ga-esi mee ọ wụrụ ya nwee kọta enyi ya nwaanyị ọfụ wọkwana egwe ya nwee egwe si ebe i were onye ka plan B
na ya werele na lekwa ihe mere na ya ma otu ya ga-esi atọ ọkụ enyi ya, ma ọsọkwa na ọ ga-eji aka ya gwa ya, no problem, na ihe niile dị ya n'aka. Nwaanyị mba nnọọ nza ya ka o rutere n'ọkọtị ya, o kpoo ya na fon. This girl akpọ ya na fon si ya na ọ bụrụ na ya ga-enweta ndidi chere tukwuo na enyi ya nwaanyị a si that na enyi ya nwoke ke na o ji mere plan A gwaga ya si ya na next month ending ka ya ga-finalize ihe ya abụọ na-eme, na ya chọrọ ime idewere na surprise, na ya chọghị ịdị open na all next month, by ending of next month ka ya na ya abụọ ka ya ga-edefine ihe na ya abụọ na-eme, ka onye ọbụla mara ebe ọkwụ ya siri ile ihe dị gel gwara ya sọ ihe dị ya gwa ya sị na ọ na-ekpezi ekpere na si na surprise atọ nụkwara ya daa na Chineke na ebiko ya sị na oke onye ọ na-ekwu n'ugbo ọ ka echere nụ what of surprise wụrụkwa na ana m alụzi ọkwa mana ọ ga-abịa shizie dizie more serious with him, hụtazie na ihe o mere na ihe ọjọọ, inye nwaanyị mere ihe ọjọọ, ya sị na achọghị dị gị asị achọghị ma na what of gwa na ke nwoke si wee na ọ chọziri ịlụ ya na ka echeregodo mara ihe month end ahụ ga-eweta. Na nwaanyị mba nnọmza ọ ya ka ihe a na-akọ month end echeghịkwa October ka echeghe, ọ ya ka October month end bịara asavụ ya breakfast nga ọ dị ike na-enye gị 1 million naira settlement n'ime niile oshiko were according to ihe ọ gwara enyi ya nwaanyị mgbe o berere losi lekwe surprise ya niile, lekwe ihe o jiri bịa na ya chọrọ end ihe ya na ya bụ na-eme na ọ eziokwu 6 years, ọ gasị 6 years na nda 6 years ahụ nwekwe mgbe ọ chọrọ ịpụ ya si apụla, na ha nọrọ n'ime relationship 6 years na enwe mgbe e promise ya marriage na ọ ya nwa na-ajụ ya sometimes, but ya believe that na all love keep ya to him and ya gaghị enweghị ya ga-emenwu, ya ga-echenjiwu otu mmụọ ya na echiche ya filige na o ruole mgbe ihe ga-end ihe na ya abụọ mege na ya chọrọ inye 1 million naira ka o were nyere ndụ aka, then chọrọ ụzọ ya 1 million na for ime oshiri ma gịnị all those inconveniences ma gịnị ma ịkọ ya ihe niile ya na-akọ kere ihe niile akụkụ were still ọka nọrọkwa love aka kipu ya na eji 1 million naira na-asị ya biko ma understand end ya destiny. Ya gwawa enyi ya nwaanyị siri ili ọ nara ndị 1 million naira, ọ sị 1 million naira ọwụghọ cash why ọga na emere transfer ihe a wee ga tiri akwanyere na akaụntụ ya na o send bed ya back even though na o ji akaụntụ nọmba enyi nwoke na return bed money back. That means o mee na accept ya nwa kwukakwana ya na ya nara ndị money na o mekwa gbakawalekwa ugbo taa nwoke these guys na ọchọzi butikwe mma n'olu ọchọzi kama ihe nga-agbala ha na ọ hapụgodo 1 million naira ahụ na akaụntụ ya na ihe ya gwara ya ndị money ka nọ de o return be ọgwazi so lekwenụ mgbe ọ chọrọ ka ya he break elu biko ya chọọ ka o ji aka ya gakwa odogwu ya nwa chọrọ iji aka ya ga end ihe na ya abụọ na-eme na ya waghala ka iji aka ya gwa ya everything. The girl asị oke na ọ ga-agwana ya ha na ugbuene onye kele ugbuene ọjọọ savụcha ya breakfast na ọ ga ha savụ ọkwa ike ugbu a ka ọ ga na-aga committing suicide na ọ ga-adịrị ya too painful na o cheretọ ya gwa ya sị ya agaghị eche na o deceive too much na enweghị ihe ya ga-eme that girl na ya ga-eche na ya nọrọ by the side wepụgara ya ọnụ na time anụzi ọhasa ụta onye ka ahụ hapụrụ ya na anaghị ịlọ nwaanyị na ọ woto oshidịrị ya ngwa ngwa ka ya bịa ha lụrụ onye ọbụla gachike na ọ wee enyi ka ha megana ọwụ nwanne ha eshi ofu obodo na she will understand ọ ga-emove on we fine girl another man ga-abịakwa. O ruo Sunday ya gba esi na ya chọrọ ịhụ ya na ya bịa the girl asị eji ahụ na ya ga-abịali ajụ esele mgbe ọ ga-abịali gwa na ọgwa ya sị na ọ hapụ ya next week Sunday asịcha 1 whole week na ya kpụrụ oku ọ na-enye ya 1 whole week iji za ya oku ahụ ọ sị ya na eji ahụ ka enwe ike tritite onwe ka enwe ike eme ka ya so oke nsogbu anọ 1 week agbaghịtịrị ya bịa mgbe ọ bịara ya gwa ya sị nne ya sị na ya chọrọ end ihe na ya abụọ na-eme na ole anya plan A ya awọkụ na o filiri na ya mahụ na o nwere somebody na mmụọ ya na-agwa ya na o nwere somebody na ya emekwela na investigation toruo anya ala sochide ya ike chọpụta truly na o nwere somebody and onye ahụ bụ ụzọ na ya na ya na-achọpụta that na onye ahụ agharịpụla ya no before ya bụrụ ngwongwo niile werezie ihe niile bịakwute ya na ya chọkwara ịgwa ya that na ụzọ anụkwa ha ebe a gwa sị na ya dị sorry bịa ibewa akwa ya nọrọ nga sị ya na ọ dịla ka ọ ga-adị ya end ya na leta ka ọ bịara bịa nweta information na ọwa enyi ya nwaanyị and ọkwa na enyi ya nwaanyị ka ya chọrọ ịlụ na ebe okwu nozi na the lady chọrọ igbu onwe ya na-agwa sị mmadụ ọ ga-egbu onwe ya na onye ọ na-ahụ n'anya
na because plan A ya awọkụ apụtahụ na ya deceive ya na ọ ya nwawe onye tiri everything na this relationship na ọ ya nwawe onye kwesịrị iwe iwe na ọ ya onye kwesịrị ịchọ otu esi egbu onwe na ebe emere ya ọgọ na ịhụnanya anọghị ebe ahụ na ọ because na ya bịa na nghọta ya ada ebe plan A ya kwapụrụ ya na ihe ọ ga-eji na artizi like ya bitrere gwawa ya sị na ya nwere ike ịlụ anybody but ya wụkwala enyi ya nwaanyị ya gwa ya sị ọ gaghị echuzuru ya onye ya ga-alụ na ọ ṅụọ na ihe ọwa asọ ọ ṅụrụ eburu ego ụlọ ọgwụ mechaa tetelu na o werele mma chaa onwe ya n'aka ama ya bandage this and that na-etret na trayarị ụmụ suicide nonsense a na m judelu unu na somebody nye gị advice na ya lụkwala enyi ya nwaanyị ahụ na somebody gwa gị na ya nwakwala nwa alụ enyi ya nwaanyị ahụ na ya ma nwa alụ enyi ya nwaanyị na enyi ya nwaanyị ahụ is not better ibitere enyi ya nwaanyị n'ụdị ahụ somebody na onye ọzọ na-agwakwana ya dat na ọwa ịhụnanya the girl ji ịhụnanya love kwuo ihe o kwuru na enweghị n'ụdị mmadụ na-eji ụfọdụ ndị mmadụ echina n'ụdị dị iche iche chọta onwe ha n'ime di na nwunye na enweghị ihe o mere na ya gaa n'ihu ụfọdụ si na ya ga-alụ enyi other person but ya rụkwara enyi ya nwaanyị ahụ ụfọdụ si ya gara ihe ụlọ enyi ya nwaanyị ahụ ọ sị m bịa jụọ unu na ole ihe unu chere n'okwu na ya enyi ya nwaanyị ahụ ya na ya abụọ hụrụ onwe ha na ya likere this girl na ya likere ya ahụbeghị anything dị ka tip of or red flag na ihe o mere wit ịhụnanya na o meghị ya ka o bitere enyi ya nwaanyị na ya hụkwara na voice note ahụkwara ihe niile o kwuru side ka ya hụkwara everything na o teele ọ gwawara this girl hapụga the plan A ya na onye hụrụ gold teta ya mmadụ agasị omega gịnị sachasịa ya nyara ya na m judelu unu biko unu ụmụnne na ya gaa n'ihu na ele ihe unu chere n'okwu na ya lụọ enyi ya nwaanyị nọ iwu ejie enwenye bitere ibe ya ebe a ụmụnne m otu a ka o si m si bịa gbotoro ya ọnụ uche onye adị njọ n'ime mmadụ atọ na ugbu ene ọ wụ eziokwu onye a ga-eblem clearly iwu onye ka enwere plan A o nwere very big blame the largest portion of blame dịrị onye ka ahụ yes mana ihe a na-ajụzi ajụjụ ugbu a na-awụ ọwụ ya lụwa enyi ya nwaanyị nọ ka ọ ya lụwa onye ọzọ ụfọdụ si na enyi onye nwere mind ma enyi ya nwaanyị here ote na ajọ mmadụ ka ọ ka ga-ahụ ya in future olee ihe unu nwere ikwu ụmụnne m ọ ga-agụ n'obi ọ ga-ebiri ebiri na comment section ihe ọbụla unu si ya mee na ọhịa ga-eme ọhịa m sịrị bịa wetawara ọnụ ngala udo dịrị ọnụ